ọha na-ese geenụ ntị ọnwa prọfet David Yahweh Arinze Chukwuedibe onye Chineke zipụtara ka ọ zọpụta ndị Igbo Reverend Fada Ezeobi Mbaka kere ihe iburu aka ife a Jizọs hapụrụ akpụ arụsị apịrị apị nke ndị ọcha Mmiri apịrị apị kere ihe dị iche na Mmiri na ndị na-efe Samari ka ihe dị iche na ndị na-efe arụsị isiri arụsị abịaka ebe Mmụọ kere ihe iburu aka ife a Jizọs hapụrụ apị ịhapụzie Chineke kere eluigwe kee ụwa ịhapụ Yahweh ịhapụ Chukwu Okuke mmụọ anaghị afọ anya mmụọ Moses worshipụrụ God of Elijah God of Prophet David Yahweh ị na-akpọ iburu nke apịrị apị kwụsịrị ịgọzi ndị Igbo Ebuka Obi bụrụ nwaanyị akpụrụ akpụ nwaanyị arụsị ndị ọcha akpụrụ akpụ ka ị na-ahịa aka wee na-akọnfuz ndị nne na anyị ihe a na-emekwa ụnụ weenụ fon ụnụ gogo ka egosi na ihe a bụ arụsị apịrị apị onye mere Mathias oge oru na India o wee chọpụta na ihe a bụkwa arụsị ndị India na-efe ya ka o ji gba Baịbụl ọkụ bikọs na ebe bara Mbaka agwọghọ nwa nwoke bụ Mathias eziokwu agwara akwa ọkụ ga eziokwu ma ọkwa ọkụ chepụtara n'ọdịsị na arụsị ndị ọcha ka unu na-efe ndị Roman Catholic ha nwere onwe ha John Izebu arụsị mgbe Mmiri enwere chọpụtara n'ọdịsị na arụsị ndị nọ na Mansaba ha ncha John na Abegiri bụ arụsị mgbe Ezeobi ha chọpụtara ndị na-eme oke ite chọpụtara n'ọdịsị mmụọ n'ọkụ ọtụkụ unu na-efe ha ncha dọpụta bụ arụsị onye na-awọchi bụ Mmiri na onye na-efe arụsị bụ ofu ihe nwenye dị iche ọmụ na-ekwu okwu Arinze Chukwuedibe ihe nji echere dị okwu abụ Ten Commandments iwu nke Chukwu nke iri efere efe megịrị ife agbụrụ akpụ efere nke apịrị apị efere ihe aka mere anya saa enwere mụ na 2023 ahụma ihe ọfụ power and grace emechu ụlọ ifuru agwa ndị Igbo eziokwu Paul Sigbo oge nna fight ndị oke ite ịmapụta si na Jesus guy will fight Jesus cannot fight now you are fighting for the same Jesus o gosiri Igbo efuru efu Agora the media tell us about Jesus. He could not defend what you're watching. Some don't know that watching. In Israel, let them Israel. We're not that. Full Israel, I don't have watching before. Now how they do it Saturday because when we hear from God, God of Abraham, Isaac, and Jacob, God of Elijah, God of Moses, God of Yeshua, and Jesus Christ. Jesus is one of Jesus of Black Jesus. Many one of Jesus. Only one of Jesus was not. Onye gbara na Igbo onye ọzọ ihe ga-amasị na ndị ka anyị tigoro ụnụ tụwa elu ụlọ kọrọ ụlọ achọ Igbo achọ na eziokwu ikwu eziokwu asị ga-ezi nke gboo oge na-ekwu maka oke ite asị sigbo ya today achọpụtago na oke ite na-egbu mmadụ achọpụtago na oke ite na-egbu mmadụ onye gbuo nne onye gbuo nna onye gbuo nwatakịrị amụrụ ofe wee gbuo oke ite ọgwa ebe ka a na-ekwu wepụ na aka enwere ofe mfe ọgọ ndụ mmadụ ndị ụka gbanụ ndị mmadụ eziokwu agbaghị maka ha dịswa esi na Mmiri bụ ọmụma Jizọs ọmụma Jizọs ya bụ ya gwara ọmụma Jizọs ya bụ ya gwara ọmụma Jizọs ya bụ arụsị ndọchị ibutara ya arụsị ndọchị na-ebusi ndị mmadụ ibutara ya chi ndị mmadụ ọkọt siri na-eme ụka ọ bụrụ na ike ụka adụrụsị mechienụ ọ bụrụ na aka gba Igbo eziokwu mechienụ bịkọ na nke ikpeazụ a dị iwe Chukwu dị ọkụ onye na-eme ndị mmadụ ji awụsara ndị Igbo onye chọrọ ife Chineke afe Chineke onye chọrọ ife arụsị afe arụsị ndị na-eme ọkọtụ ama ọkọtụ ejijide ọkọtụ ejijide ya akpụrụ akpụ ejijide arụsị akpụrụ akpụ Mmiri akpụrụ akpụ Jizọs akpụrụ akpụ arụ mee Mbaka bụrụ okpuru ide elu ihe a bụ ife Constantine ndị Roman butere in 90 AD were ụwa 2000 years ago Jizọs efeghị ife akpụrụ akpụ ọ nke edori sabat 4,000 years ago Moses edebe ofe ife akpụrụ akpụ ọya ka eji edobe Igbo ahịa Ten Commandments bụ iwu iri Chineke onweghị mmụọ ọzọ ya na Chukwu na-akpa ọhaneze gbasara ozi ya